Igbo bụ Igbo ndewonu. Igbo mụrụ nze mụọ ọzọ na-ekwu okwu si na n'ikwu amarọ ibe ezie, agba mbụ ọtụ n'ogbe, agba abụọ ọtụ n'ogbe, ọbụ ogbe ka apịrị akị. Jee paakị, jee paakị, jee paakị. Ọfịa ọbụla na-asọ nkata na-efu n'elu, maka mbọsị ọ ga-efu elu ewere nkata baya n'ike. Onweghị onye nọ n'ụwa a karịrị ọnwụnwa. Ị na-aṅụ ọjazi mata amata na echi dị ime. Onweghị onye ma ife ọ ga-abụ. Onye ọbụla na-anya ụgbọala iji eso nkwenye na ọ bụrụ na ị na-anya nke gị, ị ga na-anya nke onye ọzọ, maka ịmaghị ihe nwere ike imenụ. Jee paakị anọghị in position ikwu the circumstances surround this hungry incidents. Belụsọ na ọjazi apụtara mee gịnị? Address ye the world. Jee paakị abụgo oburu nna ya ụzọ mụta diọkpara, maka na ọkpa ji agụ mgbada abịara ya ụgwọ. Jee paakị abịagoro ọjazi ụgwọ. Bue dike, bue dike, bue dike. Mgbọsị ọgụ unu achọwa dike. Mata amata na n'ikpe mara onye eziokwu aka azụ dị n'yanụ. Gọvanọ na-ewere ọntọrajie nwee ihe mberede, talkless of more. Anyị nwa bụ mmadụ, nwanne m jee paakị sepụ aka enwe n'ofe tupu ọha aka mmadụ. Onweghị onye karịrị ọdachi. Ọdachi na-adakwasị onye ukwu, ọ na-adakwasị onye nta. Nwanne m ka m gwa gị, no matter how clever, no matter how expert ị dị, ọ bụrụ na ọnwụnwa ga-abịa, ọ ga-abịa. Mana onye ahụ na nga n'ihi na oyibo anabeghị. O doro m anya gị nwa bụ jee paakị okwu anyị ọnụ na o nwere oge ị nwere nsogbu wute arụsị ezi ego. Yes, eso na ndị pụta n'iru akwụkwọ na-ekwu ka aka ji gị ha gị. Nwanne m ka m gwa gị, o chefuo ochie asị m ọfụ ama na kpọọ ya iru. O nwere ọtụtụ okwu ị na-ekwu n'iru akwụkwọ, ana m ene anya aha one ka ede. O kwesịrị na o nwere oge nwoke ga-abụ orue n'ụwa ọ contain ya many things. At least o kweghị wee mee ama na ị na ha aje across 50 years. Nwanne m kpọrọ onwe gị meeting. Ekwezina because of ego social media ka igbue nwanne gị. Onye gburu nwanne ya abụ odegwu. Eche na ị ga-apụta na social media address ya this hungry incidents. Ọjazi bụ ya boy, bụ ya junior brother. Nwanne ọ dịghị ka ị ga-esi wee nweso nwanne gị omume. Nwanne m were ile wee eze gị ọnụ, mara na ị na-eme ịta na ị naghị eme ịta, maka na a na-agbaziri okenye, okenye na-agbaziri nwata. Jee paakị sepụ aka enwe n'ofe. Ya bụ ife adịrọ mma, na bụ ife adịrọ mma. Ihe m chọrọ ịgwa gị ihe bụ na ndị be anyị sị na ka a mụọ ọkwa mmiri maka ozuzo, maka na onweghị onye karịrị ọnwụnwa, onweghị onye karịrị ihe mberede. Ọ na-anwụ onye ukwu, ọ na-anwụ onye nta. Mana nwanne m nwoke, asị onye a gwara kwe afọ ọzọ na eji agwakwa ya. Ndewo na ị ga-anabata okwu a ka m si wee kwu ya, ka o wee gazie, ka ndị Igbo anyị wee dị mma. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Cheta na ọ bụrụ na ọnwụ egburu ọjị echi wee chụọ aja, emesịa ọ ga-epu ome. Igbo bụ Igbo. Ndewo.